Kavara job police in the ENUGWU na kitana bo kava so ngwa. Oya uka. Igbo muono, zuono, lienu, Chukwu ezigwe nezana. Aja erukwu zoro ọkpa. O nwere okwu ngwara unu ịkpọchi gara aga. Oke nkịta na-achụ ngwele taa isi n'aja nwụrụ, ọ ngwele gburu ya? Mba. Ihe anyị bịa ata ka nkọwakwa ya ọzọ ekwunyere ịkpọchi gara aga. Ọnwa ọnwa ịsaa ka ENUGWU ji akpọ ji. O nwere ndị ọbịa na-akpọ ọdọ ndị akpọ na fonu nga. Ọ sị na ọgwụ echi ka ENUGWU kwesịrị ịkpọ ji, nsị a na mma na kwesịrị ịgwa. Ọ sị maka na ndị ọbịa ka Igwe Mkpume izu na-abịa na-abịa. Ọnwa mbụ na omenala Igbo tụ na Disemba gara aga, 26 Disemba ka ọnwa mbụ tụ. Ya bụ Jenụwarị n'ọnụ oyibo. Mana ọnwa nke Igbo ọ tụ na 26 Disemba. Ịgụta mkpụrụ abalị nọ Eke Oye Ahụnkwọ ịgụ onye ọgwụ izu. Ịgụ onye izu isaa ọ bụla ovu ọnwa. Ịgụli ya mgbe anwachi etebe azụ 22nd of June ka ọnwa asaa ndị Igbo tụ n'ụmụ nri anyị. 22nd of June. Ọ ga-abalị na-abụ ruo 24th ahịa n'elu. A wee ka anyị kpọji izu eto ya pụta ata 7. Ndị gboo tụrụ si ikwu amalụ ibe ezie. Onye amara ibe ara amachi amacha n'ụwa. Nke mara ịrafụ onye maalụ ka o mee ibe ọ na-eme ọ akara aka. Ọhụọ na-agụ n'ụwa na onye ọbụla n'ụwa ya eme akara aka ya. Onye sị anyị ara eme akara aka anya kwudo onwe. O nwere ndị jere nya wee dee ndị polisi akwụkwọ. Site n'arọ 2007 ka
site n'arọ 2007 Igwe jere ire achụgo nna mma ike gwụwọrụ ma alụwọrụ amara ọ chukwu n'ụwa ihe ọ chọrọ ya na-eme n'ụwa anyị nọ n'ime ndị na-achụ m mgbe ha ghọtara na ọchukwu n'ụwa onye ọbụla ada adị ya ma ọ bụrụ na ha emere ya ọ uche chukwu ya eme n'ụwa uche mmadụ nnyaa ka edere akwụkwọ dezie ndị polisi wee sị anọ ọmụmụ gbara ebs ọka iji ewude mgbe ọ nwere nnachi ime echi n'ọhụtọ ndị na-agbagara obodo ndị meriri n'obodo ọ Jude egwu efesa anyị leta ahụ ege m ntị o nwere ọzọ abụ asọ nwa ndụkwu echi ọmama dị n'ahụ o so wee sa leta ahụ na ọba nwa ndụ polisi wee site mmadụ ịnya ndị SS na-abụ afọ moto red bịa paakị asị na ọmụ ka abịa akakpọ sị gị ha na-akpọ asị na ọnwa akwụkwọ ede nọ eluzie n'ọfịs ka agwa wee sị ha nọrọ ala chukwu zọọ mụrụ ha na-agbagbu ndị Igbo wee kpọkọọ chukwu si ahụ na-ege ntị n'onu eyi ngo ya na-agba ịgba ọkụ ana m azọ gọvanọ ka m na-azọ kọmishọn wee kọọ ihe na-emere ugwu bido na 2007 wee luo taa ohu nwa ya si wee bịa anya mere ya pụta n'anya ọ sị na echọrọ ịgwa m na ha na-agharị ọka na ha dee rịpọt ime ngwa kama na ọ bụrụ na o siri ike na onye isi nwere ike ịkpọ m ka m bịara ọka mana ya kpa mana ọ bụrụ na ọ gbọrọ onye ekwe mụ ma ebe na-eme na mbara okwu ọkpọ na o nwere ike ịfụta mbara taa agbagbu obe na ibe ede na akwọ dị nne wee sị na aka mana m gbara nkwọ nwa na nkwọ ka enugwu mmadụ ibe mana mara Igwe ụlọ ebe n'ime ọchị gara aga edebere ụdị akwụkwọ ahụ ruo n'ọka kọmishọna polisi Abbas si m ịkpọchi nsị a na ịkpọchi nke echekwa ndị obodo na ji owu akagwọ sipụta ya ga ere na nkwọ ga-erire ọsị m oke if na so I go make my house go do ịkpọchi make everybody go do ịkpọchi na atọ m akwụkwọ na fon si na polisi na akwụkwọ m ọzọ ọ mụ na nke ama na ebe aka anyị lụ mmadụ ise wee jewa ruo n'ọka nsị anyị anyị na-akpa achọkwa na polisi ọ nwere ihe ọ na-akpara na ọ bụrụ na ndị ebere na-achọ mkpọcha ha ji ha jebe kpọwa nke na mmadụ ebere ọbụla ibe ọzọ ha ji eme ebe soro enugwu ebe soro ya jere onye ọbụla na uche onye nwere ihe dị chukwu mma dị ndị a na mma ya mere ebe onye mere na ihe ọ bụ polisi kọmishọna wee sị m na ndị nwere ike imelụ m arụ ma afọ na nke nna sta ma chọrọ sekuriti na ekwere wee chịta polisi 350 last year ha so abịa ngwọ ọlụọ ka ya gbara gara n'ogbu ọfọ enyekọta m ndị polisi ndị ego dị na abacha na ọgụ wee lụọ arụ wee sị na m achọrọ polisi ọgụ polisi kwuru ebe ọnwa ya agba ogbe ya bịa agbara egwu ọ bụrụ egwu egwu anyị a na-abịa n'anya anyị agha bụ otu nnukwu na-egere m ntị n'ọrụ ama na ọ nwere ndị na-ebe a Chineke nyere onyinye na-abụ ụzọ karịa ebe anya nkịtị na-abụ onwe ebe nkwu ụwa asị mfe ọgwa na na-asị mana onye na-ekwu ewetakwa aja ala ndị kabinet so iwu nwere wee rụọ ọrụ achụkọta wee tụọ ego n'ime onwe kedu ihe ahịa eme nkume na asụsụ ọrụ nkume a nọzi a na-eme nwe isi ọnwa kwasa ụmụ nwa amụta ọnwụ na nkume anọ onye nke nọ idulu nọ ibe anyị na-ekwu ka a kwụla akwụ na obodo ori a na omenala anyị meta ya onwe chọrọ ịsọ iwe eje sọ igwe agụchala ego wee bi onye na-agba okike bie na mgbada ebe a na-agwọ ọgwụ n'ezi mmadụ ejekọta ebe a na-agwọ ọgwụ dibịa abịa n'ogbu ọgọrụ si na nekwe mmiri abịa na a sị na-eme nke nwa na aka ya dọbịa ya gbachara aba ụlọ ibe na-eme ibe ndị anachọ na aka ya dị ide nji akpọ ha ma olugbo ka ya emebe olugbo ka ya emebe
anyị ogologo ndụ ka anyị nọ wee ebe ebe n'Enugwu maka na ibe ya eme ibe arịma ya eme n'obodo ọrịa ta ka ọzọ hụrụ ezigbo ego dị mkpa ọ na ha nwere ego ka o ji agara nọkọta ma na-agwa gọọmenti Peter Obi sibịa mepụrụ eke sibịa bịa mana ọchịchị ya na-eme n'ụwa ọ ya anyị mma ibe ọma anyị na-elolu mmadụ ka ọ meela anyị iko onye ji ọkọ wee siela anyị si were esieli iko onye jisiri anyị si were esieli o sibụla anyị na-atụ wee zụ ugwu n'ụlọ ha Enugwu ugwu ọla asị ka Igbo gbọrọ ahụ wee si n'ọrụ anụ ihe o nwere anụ agbọrọ aha n'ọbịa ọza o nwere anụ ịgbọrọ aha n'ọbịa ọza ebe asị ahụ ara n'ibe o nwere anụ ahụ ire ọ ya dịla anyị mma Commissioner of Police si mmechire ndị emebe m bịa n'ọfisi ele onwe ihe ọ chọrọ ịgwa anyị ruo oge ọbụla a na-eme aka n'ọnụ mma agbalụka mbịa ka m cheta asị awachago m ọjị amezie haịbịa ibe anyị achọ ka anyị kwuo na ọkpọta ata Enugwu ugwu akpọgo ji ọrụ Enugwu ugwu isi n'ugbo mgbe ọwa ịkpọcha ji nnọọbịa akpọ agụgwu akpọ Enugwu agịrị akpọ Igbo yi na wee kpọba ji ya bụ Enugwu akpọgo ji ata ji ọhụụ akagwo ka efu etibere na nkwọlele onye goli eri ọrụ asị agba ọgwara ka anyị kwu
Thank you.